Atabo ụbọchị nke mbụ n'ọnwa nke Jenụwarị 2026. Chineke emegola anyị ihe ọma, dobe anyị ndụ na ndị dị ndụ n'ụbọchị tata. Yaba anyị ji obi aṅụrị na obi ekene wee na-asị Chineke daalụ, na-asịkwazi unu niile Happy New Year. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị a niile, ka anyị na-eweluzi afọ ọfụ n'ụwa afọ 2026 na-erunye n'aka Chineke. Anyị na-eweluzi ezinụlọ anyị niile, ụmụntakịrị anyị niile, ikwu anyị, ibe anyị, nne, nna, ọpụpụ anyị niile, mbata anyị niile, aka ọlụ anyị, ojiji anyị niile, atụmatụ niile nke anyị ga-atụpụta n'afọ n'ụwa na-erunye Chineke n'aka, na-ayọ ka o duo anyị, ka ọ gbaziela anyị. Anyị na-ayọkwazi ọgwụgwọ nsọ n'isi ndị nyanya niile, ndị nọ n'afụfụ, ndị nọ na mkpagbu, ndị obi na-agbawa, ndị ụwa ha na-atụ n'ọnụ, na-ayọ ka Chineke bịa kasie ha obi, nyekwazi ha ọgwụgwọ nsọ. Anyị nweziri ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ na aja masị n'ụwa, ka anyị natazie isi ana runye Chineke ebumnobi ndị ahụ. Ngwa Chineke ji ike niile.
Okay. Amen. Ka anyị yọọ ayịyọ. Chineke pụrụ ime ihe niile, i sitere n'afọ ime nke Maria dị asọ, nwaanyị na-amaghị nwoke, bịa nye ụwa nzọpụta ebighị ebi. Biko mee ka ekpere ya bara anyị uru, ka anyị wee nwee ike ịnara nwa gị, onye ndụ si n'aka ya bịara anyị. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọnụọgụgụ. Di nwanụ gwara Mozis sị, lee ihe ị ga-agwa Erọn na ụmụ ya, otu a ka unu ga-esi agọzi ụmụ Izrel. Gwa ha sị, ka di nwanụ gọzie unu, chegidekwa unu, ka ihe nke di nwanụ chakwasị unu, ka onye kwu unu amara ya, ka di nwanụ chi unu ihu, bịakwa wetara unu udo. Otu a ka a ga-esi kpọdata aha m n'isi ụmụ Izrel, ewere m gọzie ha. Okwu nke usebrụwa ekene dịrị Chukwu. Chineke, biko meere anyị ebere, gọzie anyị. Chineke, biko meere anyị ebere, gọzie anyị. Chineke, biko meere anyị ebere, gọzie anyị, mekwa ka ihe nke ihu gị chakwasị anyị, ka e were mata ụzọ gị n'ụwa, mba niile abịakwa nweta enyemaka nzọpụta gị. Chineke, biko meere anyị ebere, gọzie anyị, ka mba niile ṅụrịa na-egorikwa n'ihi na iji ikpe nkwụmọtọ na-achị ụwa, jirikwa ezi obi na-achị ndị mmadụ. Ọ bụ gị na-edu mba niile n'ụwa. Chineke, biko meere anyị ebere, gọzie anyị. Di nwanụ, ka ndị mmadụ too gị, ka mmadụ niile nye gị otito, ka Chineke nọgide na-enye anyị ngọzi ya ruo mgbe mba niile ga-atụrụ ya egwu. Chineke, biko meere anyị ebere, gọzie anyị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Galeshia. Mgbe oge ahụ akara aka zuru, Chineke zitere nwa ya, onye nwanyị mụrụ, onye a mụrụ n'okpuru iwu, ka o wee gbapụta ndị nọ n'okpuru iwu, bịakwa mee anyị ndị ejiri mere ụmụ. Ihe na-agba akaebe na unu bụ ụmụ n'ezie bụ na Chineke zitere mmụọ nke nwa ya n'ime obi anyị. Ọ bụ mmụọ ahụ na-eti mkpu na-asị,
aba nna ọ bụ ya na-eme ka ị bụrụ nwa n'ezie, ebukwaghị ohu ọzọ. Ebe Chineke merela ka ị bụrụ nwa ya, ọ pụtara na ị bụrụkwala onye ga-erite oke a na-ekenye ụmụ. Okwu nke ose bụrụ ụwa. N'oge gara aga, Chineke siri n'ọnụ ndị amụma gwa nna nna anyị ha okwu, ma n'oge ugbu a o si n'ọnụ nwa ya agwa anyị okwu. Onye nwe anyị nọnyelu nọ. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Luku dere. Ndị nche atụrụ ji ọsọ n'ije gawa Betlehem. Ha hụrụ Maria na Josef na nwata ahụ ka o dina n'ihe eji etinye nri anụ ụlọ. Mgbe ha hụrụ nwata ahụ, ndị nche atụrụ akọkwa ọzọ ihe a gwara ha banyere ya. Akụkọ ndị nche atụrụ ahụ tụrụ onye ọbụla nụrụ ya n'anya, mana Maria chịrị okwu niile ndị a wụnye n'obi ya, na-atụgharịkwa ha n'obi ya. Mgbe ndị nche atụrụ na-alaghachi, ha na-aja Chineke mma, na-etokwa ya maka ihe niile ha nụrụ na ihe niile ha hụrụ. Ihe ha hụrụ bụ kpọmkwem ihe a gwara ha. N'ụbọchị nke asatọ, mgbe oge zuru maka ibi nwata ahụ ugwu, aha agụrụ ya bụ Jesu, nke bụ aha mmụọ ozi nyere ya tupu adị ime ya. Oziọma nke ose bụrụ ụwa. Ụmụnne m na Kristo, dobere Jesu, onye jisi ike, onye gbakọta ya lụ. Anyị na-ekene Chineke na Chineke emegola anyị ya. So many people longed to have this day. So many people prayed for this day. But through the will of God, they didn't experience it. But look at us. Some of us didn't even pray so much, but God granted it to us. Tabu ụbọchị ọṅụ, ụbọchị niile abụghị ibe akwa. Tabu ụbọchị ọṅụ, ụbọchị niile abụghị ibe akwa. Taa bụ ụbọchị ọṅụ, ụbọchị niile abụghị ibe akwa. Taa bụ ụbọchị ọṅụ, ụbọchị niile abụghị ibe akwa. Taa bụ ụbọchị anyị, ụbọchị niile abụghị ibe akwa. Taa bụ ụbọchị ọṅụ, ụbọchị niile abụghị ibe akwa.
Babu bosyongo bosini na buyi bakwa. Tabu bosyongo bosini na buyi bakwa. Bosyongo bosini na buyi bakwa. Amen. You see, we have the best of them here. Yeah, we have them. All we need is just to guide them, and they do what they do best. Yes. So thank you, our drummers, for making first day of 2026 a memorable one for us. We don't just want to come to the church and sweep away like that. We have to praise God. Even in last night, things happen. Things happen. Things happen. So many people thought they have crossed 2025 into 2026. They never did. Even as of yesterday. Okay, you heard it? Okay, without the mic? Okay. So even as of yesterday night, because I went to the church to pray, I know that we speak the language of crossover now, which is very Pentecostal. Because if they were one reading for vigil, one reading, if they go there na vigil, if they go na first, maka Catholic amaron gebo crossover, Catholic le me oka abale. Mana the Pentecostal abunya guy crossover. I need na cross is over. Mo na cross uku. Ana cross. But the most important thing bo amala chineke. So I went to one of our churches to pray. Usually that's my routine. Makana my parish I had a vigil mass for New Year. So which for some reasons I wanted to start it, but few vigil masses seem to me. So I might just say okay, we'll move into this one. But my whole story, when I was coming back around after 12, the same belt parkway I motor now crush low had the whole airbag busted. And then can they cross over na January 1, Muslim police car and ambulance and all over the place. A belt parkway between exit 21 and 22. I want us to see that every day God has given to us is a privilege. It's a huge one because we don't even know what's going to happen. Let's step around into this morning, but because this year will be my 25th anniversary. So Chineke na I made 24. I have na I have about 2026. Instead of go 25, if I go to estimate of the for life, I have a basic I have come so live welo Kenya Makana 25 years in all of father. Boko Venkupu. Buro Venkupu. Mana heni na ba mala Chineke. So na henji ko we have na each and every one of us we receive good the blessings of God. I was speaking to somebody yesterday. I was saying, Father, now 2025 wasn't a good one for her. You see, okay. Makana, sometimes I had a wujike agume so much in a Onya bende kule wudes na nkoba mmeso omea na chigeji na oga abo. Mana mana mbo for the enwelo onye ihe na-eme ime aghọtacha maka na onye ọbụla na-efeel ihe in different ways. Enwere ike ihe fụrụ gị ụfụ ememe ọ dị ka egwu ọnwa. Enwere ike etu isi ghọta ihe something that pained you a lot. For me, I may brush it off. Enwere ike enwe nke ọ ga-abịa ime m
Give one guy brush it off. I'll be very aggressive on you. You know, I want to say, oh, believe him alone. Can now una lenuni na now una. So that's how life is. So people are so different and they react in different forms. So when we say, okay, but go tell me how you never follow go for this year. Of course. I'm going to open na wunye na follow aro. So when we balance na akoke ani never akokode na wunye. Buke na afia. Then we say ngwa go tell me munda ni ne ichelo e pass love match de ke gold melody. By the time all count to balloon your zoni ne your zoni ne your zoni ne. Sangwa ejine na back na scale. Kalianda hofolio kama na ofundi afuli amelie ni amero gene ni afrozen din koza. But all those ones are, and so that's why, you know, yes, 2025 may be good for so many people, but it may not look too good for so many others. It is still fine. And you have to go na 2025 up, yeah? I have to go 2026. Forward ever, backward never. I had a gazeazu. And you move go. A bye-bye is the first day of 2026. And get the kind well. 365 days to run this race. Kedonia in Yaga Bosa. Aina Chineke. Aina Chineke. Gamoso no one. It may be a lighter race for some. It may be a hard race for some. Yes. It may be. But the most important thing, beginning, Nana Baya Boso, one of the most important thing. Now, this year will be a year of less procrastination. I know procrastinate, including me. I think numbers in my second master's. Other 2020, I think 2016 or 2017. So when I come to go dick and over up work I put all over. MSN I get met up a doctorate. As you say me cow 2018 maybe 2019. 2019 maybe 2020. 2020 maybe 2021. 2021 maybe 2022. Ya can then 2022 one to make again all 2023 can they be a communist in someone after naked. And a man the quack in Nigeria without him on a bishop of Bata. But him on a bishop of Kubu, they got good doctorate. End in 2023. That this procrastination must surely stop. And then put that January 2024. Money and baby. We'll look at I can annual. Man, the fact remains. Now, Oburo said toward them go, call the keta, because delay can be dangerous. Speed in Jaguar, money in a mill. You will not understand it. Mamuni heneme, makona wana makumiera. Ama mumbe, bobo ete rosebo. Kita biga nebi de do pepper. Pepper man within 1 hour in the chagrum. Kita 5 hours, you're still articulating. And in that articulate or they disconnect. You know, just one way. And Obu Namma is not always good. It's not always good. If I had known, it always comes at last. But the most important thing, procrastination, because when you procrastinate too much, things get hard. And when they get hard, then the next thing, big guy, at a point you drop out. That's why even in this system, I know, over there I know, policies change every day. There are things. Let's say
o bidoro ma eziokwu na mgbe ụfọdụ asị na ọ gaala onye ọ dịka but at the same time inyokwa ya ifo na enwekwala nde probably onye ahụ mekwala obere mistake by procrastination and delay. And even rather procrastination and delay, again, something that you are not in control of, you cannot decide when. And what it means is that at every opportunity you have, it's just like life. Let's say onye papi adendo. Iju ni menye baba gi ni ya nwezie ndidi na ina alu 5 story. Na elocha 5 story. He will send the area ni oyeri. Enwe ke tupu na alucha 5 story a. Wo kan wo. You na ekili 5 story. You na ekili agogo buru papa ge. Something you are not in control of, you can never place a time on it. It's just like, okay, Nigeria kita, etu etinyere ụfọdụ mgbe Trump na-abata ohu ese ya nwegodi ndidi mmechaje ka ya je tinye visa mgbe a na-enye 5 years so ndidi a ka ọ na-enwe enye 3 months ka ya nwetegodi interview ya je jụọ ndị a sị na interview date tere aka ka arapụzi ya 2026 ka ya jezie tinyezie by 2026 gịnị mere a na-enyekwuzi atọ. And ihe njenye instances have that something we are not in control of, you cannot decide when. And what it means is that what you can do now, do it. Don't wait. Enwelu ndị mgbe ha na-amụ ụmụ oke echelu unu a na-alụ na Naịjirịa gịnị ka eji eme ochie echiche ahụ ma o chefuzie na ụmụaka ga-eto eto ana ụmụaka ato eto na ọ bụrụ na ịkpọnọrọ ha Naịjirịa esi ebe a toluzie fuo and ha fuo ọfụma because you can't control what you don't have. A na-eme ka abịa next year ya na nwunye ya na-agbagha ya na-anụ na-ese na-edo mba asị ha pịa nke nwoke asị na ya ga-alụ ụlọ elu nke nwaanyị asị na ya ga-alụ ụlọ ana nke nwaanyị anọkọta agha-alụ ụlọ elu agha-alụ ụlọ ana ya enwekwuzi nke emere gịnị ka alụzila alụ ma ụlọ elu si alụ ma ụlọ ana si alụ eseta na-eme ụmụaka nọrọ ebe a na-eto because now the time you will be able to take them home well mgbe ha ka nọ na elementary because that's when you have them and that's when they could move around easily in the neighborhood when can create a friendship ga-enwezi ike na kọnkwu onye kpalụ na okorobịa ka ọ na-anya na gịnị na agadi. So at that time ha kwesịrị inwe relationship among their little kindreds, develop a friendship among their cousins, wee gwuo aja ghọtachi ihe a na-eme anya memie hardly in my situation onye ọbụla dịkwa n'ụdị but I'm just saying generally ụmụaka eto ha gụchala elementary school go secondary school, the family dynamics are changing. The family dynamics are changing. Ndị a na-eje n'ụtụtụ ndị a na-eje n'ehihie there may not be a time ị ga-enwe ike megịnị assemble ha together. Ndị nke a nwe ọlụ summer, ndị nke nwe Christmas, onye nke ebili bido research, onye nke ebili na-azụ ebe a sị short na ya chọrọzi ije ya afọ nwa sị I don't want to go. Mana ọ bụrụ na emelie mgbe ahụ ekwesịrị ime. I know so many people enwere onye mfọsụlụ ọfụ a obigo obodo a bitee ya aka see plan ụlọ elu na-ekiri plan a na-ekiri sense plak ya na-ekiri pụta 2009 mgbe m bịasị America ọfụ nsị ya nna na ndị be ha kọgbukwa anaghị ya ọsị m hapụ ha na-esego plan nọ na ya wetara ego mgbe a nwanne nwoke rie ego n'ọnya kpasuru ya iwe n'ọnya mere na ya ebidobere mana ya ga-ebido akụkọ ya ka anyị kọgide apụta 2012 nsị ha afọ a ọsị na plan ha akarị
ọ ka na planụ na-enu esesi nsi oke nye ka ha nọkọtara mpụta ọnọgidekwa 2020 planụ na-enu akara plan ya ibiekwara the same brand of story ka a na-akọ nọgide pụta 2022 23 pụta 2024 enwere ọmalịcha una na mfo n'ịntanetị nkọpịrị una na-asendị arịa sasịrapụzie unu enu alụkọtago unu enu a ya mebi n'unu ana alụberekwa unu enu sebugodi foundation ma ya bụrụzie na nsendịala ya pikcha unu ana onye unu ana asị na unu ana maka ntị a na-arapụzie n'unu na ịkakwugo nka maka ọ na-ehe ka na ya ezioke si kedu ụkwụ iji agbagodo unu enu nwanụ si rapụzie ka anyị lụbazie ebe ụkwụ gị ga-abatanwu agaghịzi ekwubezie ya na bido sevis ọ bụ etu a ka esi elute ụlọ etu akwụ ka esi elute ụlọ dị ịbụ na ọ nọkọta ọsị m ọ ya lụdịrị ụlọ a ka onye lụrụ ụfụ na plan ụlọ enu eselo nwekwa ọdịrị plan not just n'isi eko ihe ọ na-agwa m to dismiss me mana emebezie ya mmebie because procrastination could be dangerous ka nkeda ụtọ ọ na-atụ ya kịta ọ lụsiri ụlọ kịta alụsiri just last year almost retirement ka ọ na-plan kedu ebe a na-plan retirement taa n'ụlọ ahụ because without this house ọ ga-anọ n'Amerika ọ nọ n'Amerika until landlord eburu ngwongwo mgbe ọkwụkwọ ọzọ ugwu ụlọ tụfuo ya atụfuo ọ larụba na street mana alụtara ụlọ kịta going home becomes something joyful for him. Kedu isiokwu m ihe a bụ 2026 we have different things we have procrastinated in our lives. Different schools we would have gone in, but we didn't. Different exams we would have taken, but we didn't. Different challenges faced lying in anyane dobie kabia. There can never be the best time. The best time is when? Now. Things change, life change, policy change, health change, crisis. Ihe niile nke ọ bụla ime nwoke taa ọ gafee emekwa ọzọ ọ imegidezie until ike agwụ gị ike gwụ gị isi ebe a n'anya n'azụ isi onwe gị agbanigo m. I have tried. My dear brothers and sisters, 2026 will never be a year of procrastination for us. It will be a year of achievement for each and every one of us. It will be a year of achievement for our children. It will be a year of achievement for everything we have ever envisaged in our lives. Tabubo, if we start today, we'll get there in Jesus' name. Tatapazoka, nerunye ainine, it will go see the power of our Blessed Mary. The church is giving the first day of the year unto the hands of Mary, the Mother of God. Ya ba anyị na-achọzi iwere onwe anyị nye nna anyị dị asọ wee na-ayọ ka o duo anyị n'afọ 2026 n'ụwa ka o bụrụkwazi ebumnobi anyị niile wee buje n'ukpu eze nke onye nwe anyị ka ọ yọbakwazịala anyị ebele site n'aka Chineke. Ekene Maria. Otito dịrị nna na nwa na mmụọ nsọ. Otito dịrị nna na nwa na mmụọ nsọ. Ka 2026 n'ụwa gaziela anyị niile site na Kristi onye nwe anyị.
Chineke ji ike niile nara nọ. Chineke anyị, ihe ọma niile na-esite n'obi ọma gị ebido, na-enwetakwa ịdịzu mma na ha site na gị. Ugbu a bụ oge anyị ji ọṅụ eme emume nne nke Chukwu dị asọ. Biko mee ka otu a anyị si eto gị na mbido nke nzọpụta anyị bụrụkwa etu anyị ga-esi ṅụrịa nnukwu ọṅụ mgbe ị ga-emezuru anyị ihe niile na alaeze gị. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu nọ. Welite n'obi ihe nọ. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi n'azọ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile edu ụwa tụ ụwa, n'ihi na ihe obibi nke okwu emere ahụ enyela anyị nghọta ọhụrụ banyere ebube gị. Ebe anyị kwenyere na Chukwu bịara n'ụdị a na-ahụ anya, ka anyị si na ya jupụta n'ịhụnanya maka ihe mmụọ nke anyị anaghị ahụ anya. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Nna anyị dị nsọ, ezi eso gị na-edo ihe dum nsọ. Anyị arịọ ka ido onyinye ndị a nsọ na-erukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ, nke o jiri aka wee nara o were achịcha nye gị ekele na otuto na nwanya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke arụ elu ya ụnụ niile, nke a bụ arụ nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otuto, onye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya ụnụ niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe a ga-agba n'ihi nna n'ihi mmadụ niile, na-ewere gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị bụ